Igbo bụ Igbo nekwe na ọjị. Ndị be anyị si na onye wetara ọjị wetara ndụ. Ọ bụ na ije be mmadụ dịka onye ọbịa, onye gị anụ ene, nye gị anụ mgbada, nye gị anụ enyi, mana onye ha echere gị ọjị dịka onye ọbịa, onye ha anabata gị wa. Asị ka nchekwara ụnụ ọjị n'aha ndị my fans and my follower n'ọla Igbo niile. Ọjị anyị abatago ọnwa ọfụ, ọnwa April n'afọ 2026. Asị ka anyị gọọ ọjị n'isi my fans, n'isi my followers, na n'isi onwe gị na-watch my video. Ọjị sọrọ okwu oyibo, ọjị anaghị anụ oyibo. Maka na ndị be anyị sị na ọ bụ na okenye eweta ọjị, ụmụ mmụọ ege ntị. Achọ ka ị na-ekwere m ise dị ime ozi edemede maka bụ arụ tụsa ozi a. Ọ bụrụ na ị na-ejekwa n'ụka, ikpekwanụ m amen, maka na ọ bụ ofu Chukwu ka anyị na-eme gị na anyị na-agọrọ. Ma ị na-eje ụka, ma ị na-agọ mmụọ, ihe niile bụ ofu Chukwu ka a na-agọrọ. Asị m na ọ ga-adịrị gị na mma, dịkwazị ezinụlọ gị na mma, dịrị onwe na mma. Asị m anyị jebe ejebe, anyị ga-eru. Anyị nara anara, anyị ga-anarụ. Ọ chọrọ nke ọ ga-eme anyị, ọdachi ekwene. Onye isi anyị na-awa aja na-awere nke ya chụrụ. Asị na mbọsị ihe ike ga-eme n'ezi, ọkpa ama mpụta gị iro. Ọmụmụ ebu ngwu na ma na mma ga-anyụ ya nkọ. Osisi ọbụla fụrụ gị wee na-atụ ukwe, asị ka ufere gbajiri ya onu. Anyị sị na ihe ọbụla bụ ihe ọma nke eji eji, ọ bụrụ na ọ nọ n'elu na-adatu enu, ọ bụrụ na ọ nọ n'ime ala na-aselite, ọ bụrụ na mmadụ ji ya bụ ihe, asị ka ya bụ ihe lue gị aka. Ana m asị na n'ime ọnwa a anyị ga-afụ ihe ọnwa a, ọ ga-adịrị gị na mma, dị gị na ezinụlọ gị na mma. Ịma nwụchu anwụchu, ịma nji aka gị wee na ụmụ gị, ị ga-aka nka kpukpu akpukpu ụmụ gị enege gị anya. Ana m asị ebe ọbụla ị na-akụta akụ na ụba iji enyere ndụ gị aka, na-adịrị gị na mma, na-adịrị ebe ị na-akụta akụ na ụba ahụ. Ana m asị ụmụnne anyị n'obodo oyibo, a sị na iji eji ihe ọma nke dị n'obodo oyibo wee ta ya be anyị, maka ndị be anyị sị na akụrụ uru ekwu ebe o si wee bịa. Anya ndị mmadụ ọjọọ ama afụ gị, anya ndị mmụọ ọjọọ ama afụ gị. Asị m na ije na-eje na-abata, onwe ha akụkọ ọbụla ya akọ n'isi gị. Anyị nwe onwe anyị nwa, asị na ọ ga-adịrị anyị na mma. Ihe ọbụla bụ aka ọrụ anyị iji wee gbasaa ozi ọma nke ọdịnala maka ọdịmma na ọdịmma mmadụ ibe anyị. Asị na ndụ anyị ga-adị, asị na ndụ anyị ga-adị, asị na ndụ anyị ga-adị. Ana m asị Chukwu Okike tinye ọnụ n'okwu anyị ka ọ meta ezi mkpụrụ. Ana m asị Chukwu Okike na buere anyị ụzọ, na kpere anyị azụ, n'anya anyị agarị na mbụ nke ga-amụtara anyị agarị ovu bụ ego oyibo. Ka anyị site na ịkwa nka na ụzụ wee mezue ebumnobi ya na n'elu ụwa. Chukwu Okike, anyị na-asị gị bịa were ogbe ọjị a gaa n'ogbe ka anyị taa n'ibe. Zụọ anyị nri nke mmụọ, zụọ anyị nri nke mmadụ. Gọzie akara aka ụwa anyị, ka ihe ọbụla nke anyị na-eme n'elu ụwa nke a ka ọ mịtara anyị mkpụrụ ọma. Ọ bụ ihe anyị gọrọ n'ahịa na-anọ n'ụbọchị na-ana anyị nwa ala Igbo ji wee bidi. Eke, Oye, Afọ na Nkwọ. Ọ ga-abụ okwu ekwuchi ahụ iyi site n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise, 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 ise. Ọ bụrụ na ị na-eje ụka, ikwere m amen. Nwanne m asị na gaziere gị.